Igbo ị ga-egokwa ntị maka akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke tata. Nke iri, nwunye Ifeanyị onye asị bụ nwoke na-ere ọgwụ ike kokin. Nwaanyị a aha ya bụ Ifeọma achọọla ịnụ ọgwụ ike kokin nke ruru 12 gram na ntụ na be ha dị na Jos oge ndị ọrụ National Drug Law Enforcement Agency wakporo ha wee chọọ ma chọta ọgwụ ike na be ndị a. Ọ bụ site na nke ka nwaanyị a chọrọ ka o loo ọgwụ ike kokin a ka ọ ghara ịbụ na o nweghị ihe ndị ụlọ ọrụ NDLEA ji wee na-amadi ya ikpe. Nke itoolu, ọtụtụ ndị mmadụ akatọgo Gozie Okeke maka na dibịa anya nzu aha mara ọfụma aha ya bụ akwa ọkụkọ tiwara akị gara bụọ ya ego n'ọba ebe Gozie gara ịkụrụ ndị mmadụ egwu n'ọba. Ọ bụ site n'aka ka Gozie Okeke jiri gaa n'ọha ntakọ Instagram ya wee kwuo sio na oke adịmọcha ga-eme ka ọtụtụ ndị mmadụ ghara ịfụ alaeze eluigwe anya. Nke asatọ, Joe Igbokwe ekwukwe na gọọmenti Anambra steeti maọbụ gọọmenti etiti kwesịrị ka a chọọ ezigbote asambodo dị mma ka e were ya nye ọmarịcha nwaanyị ahụ eji nwaanyị ọcha mara na ọha nta akụkọ Facebook ma Instagram bụ nwaanyị Switzerland a na-anụ n'isi ofe maka nkwalite ọ na-akwalite asụsụ na omenala Igbo. Nke asaa, n'ime aka eze dị n'Ebonyi steeti enwurugo ọkụ site na ogbugbu asị ndị ọrụ nchekwa Ebube Agụ gburu otu nwatakịrị nwa ikorobịa asị na ọ gara aga zuru achara mmadụ. Emere ka anyị mata na mgbe nwatakịrị nwa ikorobịa kpara agwa na ndị ọrụ nchekwa Ebube Agụ jidere nwatakịrị nwa ikorobịa tie nye eti tupu o si na mkpamkpa aka akpara ya wee nwụọ ma ndị nke asị gburu ya onike n'ahụ. Ọ bụ site na nke ka nwatakịrị a jiri nwụọ. Nke a mere aka eze Ebonyi steeti jiri wee bara ọkụ. Nke isii, ụlọikpe nọ na Lagos steeti enyego pastọ Furesi Akpere afọ 32 maka ọtụtụ oge ọ kwasara nwanne nwunye ya gbara naanị afọ 40 iko n'ike ma tụba nwatakịrị nwaanyị a ime. Tụwabụsi na nke a na aka ebe ọtụtụ ndị mmadụ na nwatakịrị a ọ dakporo n'ike ọkwasị iko n'ike gbara n'ụlọ ikpe a mere ọkaikpe nọ na ya bụ n'ikpe jiri wee nye nwa atụrụ nke Chukwu a afọ 23 maka ihe ọjọọ mere. Nke ise, aka ndị uwe ojii akparogo dibịa ahụ aha ya bụ Bamidele Mayowa maka ọnwụ Mercy Henry bụ nwatakịrị nwaanyị nọ na difuru kemgbe ọnwa Disemba. Mgbe ndị uwe ojii mechara nchọpụta ha chọpụtara na ọ bụ dibịa aha ya bụ Bamidele gburu nwaanyị a ma bere ya ọtụtụ akụkụ ahụ ma burichaa ahụ ya ndị ọzọ gaga nie mgbe nwaanyị a gara na nke nwa dibịa maka ọgwụgwọ nsọ nakwa ihe ịrịba ama. Nke anọ, Teheme Anongo bụ nwoke Benue steeti ma bụrụkwa dọkịta oyibo ji aka ya wee bụ onwe ya nwere ka a na-agba ewu ekwugo na kamgbe o mechara ihe dị otu a na ọ na-enwezi ka agụ akwụkwọ nsọ ya nke ọma na o mere ya ọ naghị enwe mmasị n'ihe gbasara akwamiko ọzọkwa. Nke atọ, ụmụ ikorobịa nọ na aka eze nke dị n'Ebonyi steeti agụgụ n'ụlọ onye ọrụ Ebube Agụ aha ya bụ Sunday Nwafọ gbagbue nwoke a bere ya isi dịka azụ na ọ bụ nwoke a gburu nwatakịrị nwa ikorobịa ahụ eboro ebubo na o zuru achara mmadụ n'ime Ebonyi steeti. Nke abụọ, ọtụtụ ozu ndị mmadụ anwụgo ugboro abụọ oge oke ọkụ amaghị ihe kpatara ọkụ a ma ọ bụ onye tinyere ya bụ ọkụ gara gbaa ma lepịa ogige ebe a na-echekwa ozu nke dị na General Hospital Onitsha do n'ime Anambra steeti. Nke mbụ na akụkọ iri gbaa n'elu n'ihe gbasara asọmpi egwuregwu AFCON nke afọ 2022 dịka ndị Super Eagles nke onye isi ha bụ Augustine Eguavoen na-agabu n'ihu ma merie asọmpi egwuregwu nke ha nwebugoro ugboro 3 a na-ele ha anya na o nwere ike ọ bụrụ ha nweghị ebunata iko a na mba Naijiria. Ndị abụrụgo ndị mba Tunisia ji ofu ọkpụ wee duna n'anya bụ egwuregwu AFCON. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu ebe a ka anyị ga-edobiri ya n'akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke tata. Ndị Igbo chetakwa na ọfịa na-asọ nkata ada epu ero maka na gidigidi bụ ugwu eze. Ọ ka bụrụsi iche okunu na mgbasa ozi isi mbido telivishọn ya gazie.